Ome Mma na Maya now, Ome Jona Joya now, Igwa Mara Ibezia, Nke Onye Metere Obulu. Ome Mma na Maya now, Ome Jona Joya now, Igwa Mara Ibezia, Nke Onye Metere Obulu. Awusa Neti Boge, Yoruba Neti Morocco Maduka, Ekwe Bili Neti. Ome Mma na Maya now, Ome Jona Joya now, Igwa Mara Ibezia, Nke Onye Metere Obulu. Chukwu abatara
na-agwazi kwa ọbala ọra nwadị ibe gwawa ọgwụ eziokwu wee bunye Okechukwu ọgwụ Okechukwu wee bụla ọgwụ n'anụ ụlọ ya lụsie nke wekwe ikpe amọ ebe moto ebe na-agba n'ụzọ ebe moto ebe na-agba n'ụzọ agbakata n'ụzọ moto dabada moto ebe dadara ọnụ so onye kwụrụ n'ime moto ebula Okechukwu ịbụchasịa ka ịba ọgwụ sebe akwa agwa nwanne na agwalụ nwanne ya n'ụwa Tuwa
ọ̀gẹ̀dẹ̀ gbèsè ẹ̀yẹ kẹ̀lé ibẹ̀ dé jọ gbà. Oyinbo bá bí Ikechukwu. Ozu ahịa ewu anụ n'ebe m. Ime ọha ọfịa. Nwanne nwoke na-anya ekele. Onye mmadụ ga-adịrị gị mma. Ekele dịrị Rafael Udezo Keke. Nzewa nọ n'Anamụ. Nzewa nọ n'Anamụ Kobe. Ezi nwanne Chido. Ezi nwanne Chido. Chido protocol Udoyi. Oyinbo elo biko onye bụ mmụọ. Enyi kwụ n'azụ na Anambra. Onye ma na ọ ga-adịlụ n'ụma ya. Nwanne m na ọ ga-adịlụ n'ụgbọ. Ekene dịrị Aịza Nwosu. Onye ka gbuo obuzu larụ. Onye ọma n'ụmụ ya mụrụ. Oyigbuo obuzu larụ. Ekene dịrị ka nwaosi gboye. Oyigbo kele bụ ukwu. Northern Investment. Nigeria Limited. Onye ọma. Oyigbo bụ ukwu mansion. National Lord. Corporate Circle nke Nigeria. Ekene na ọ ga-adịrị gị mma. Ekene dịrị omelọra abanye enweghị akwa ya. Akwụkwọ mọla enweghị akwa. Chairman Director Bana Peter. West Africa Limited. Kedu oligbo Chendo Nwachi na-emerụ? Ochedo Igbo na Abuja. Adama Adama. Esther Ezeji. Asa Madu Oyi na Anabacha. Madam Delta na Abuja. Onye ọma. Adudo na Abuja. Onye ọma. Nwanne m nọ ga-adịrị gị mma. Joshua Mama. Ogbebi. Akụkọ nwata. N'ọbalị Igbo. Na Nsụka gosiri ọbịa. Ilele nke famasi. Ọ nwere ọdụ obisu na ya. Ilele nke produce. Nke nwere isi ọnọdụ obisu na ya. Ọbaba na Mayana, ọmọjọ na Joyana, ikwe mara ibezi ya, onye metere n'okpuru. Ome Mma na Mayana, omenjọ na Joyana, ikwe mara ibezi ya, nke onye metere n'okpuru. Ọbaba na Mayana, ọmọjọ na Joyana, ikwe mara ibezi ya, onye metere n'okpuru. Ome Mma na Mayana, omenjọ na Joyana, ikwe mara ibezi ya, nke onye metere n'okpuru. Wali n'osu ibe kue. Enugwa gị dị kwọsi wee bịa. Ọdawara onye n'okpuru. N'ịnakọ Nigeria Limited.
ifeoma. Oyinbo field the marshal. Bakery materials keji malolo. Ọpọlọ ọdún ṣe lẹjọ. Adébọ náà gbà kéréje kúmá. Awusa no ti boga Yoruba ne ti juju Morocco Maduka ego diri boga ne ti Ome Mma na mayana Ome jana jayana Ipa mara ibesi Konye metere lokuru Abali no bubo Nwachukwu Emeka. Onye ama na ọ ga-adịrị gị mma.
ihe ọ bụla makara na enweghị ihe a na-ejide amaghị m na nzabara ewu kọrọ ị ga-abụkwa na ọ bụrụ na ị ga-ejekwa na nke odogbuo ijekwa na nke ahụ nke odogwu enwe ihe ji ala ọ jere mmadụ onye nke ogologo nke ụkwụ nza nke ahụ o nwere ụkwụ nnọ ya ji ala ọ na-eme ihe ọ na-eme egosi ihe ọbụla ka ala nwụọ ka enyi ọ ka aha adị ala ahụ o were gbuo ka oribe nna ya na ala o yi eme nye ọ bụkwa na etu ahụ mmadụ mmadụ eziokwu eziokwu ha na-atụziwo na na-asịgharị aya harị ihe mere akọrọ nke a bụzi anya nta ayọ ebe tobo ayọ ya nlekwa togbọba osi ihe mere ime nyere mmejọ biji ya ọ bụrụ gbagbagbagba anya anya osi ihe dere nkwa anya tọgba tọgbọmba onwe mara na mbere ahụ na onwere nke bụ oke ọ mara na ya ka obodo ya bụ ihe ya dịba ya ọkpụkpọ ndị ụka akụ mgbamara ahụ mgba ndị nwụrụ ha sakọrọ ahụ ịnwale etu isi eme n'ere ha enwale ọnụ ọbụ ya etozi ihe ọbụla anyị kọrọ ebe ahụ akụkụ akọrọ ya eche na-ezi ịma bụ ihe ndị ama ha ndị dresi bụ na mgbe ndị laịt bụ ọ bụ na ya isi ya gbanye wee mara na ọnwe ihe ndị ma ọ pụọ rire ma na mbụ ụgbọ mmadụ ayọ ndụ ayọ osisi ọ na-arube ha nọ kedu ihe ọtata ka ịmụ moto Aku motor dia, aku dah bawa motor nak. business muna my business partner work. Ekene mo. Omo na yi ni le ewu abusia agunye anyiwa. E ma no yin logo. Komelo. Wanne nwoke gbapụ n'ụbọchị nne. Ahiza na ihe ahụ ọ chọwara na township ọ batago n'ụlọ ya. Ọ batago n'ezinụlọ. Na nke mbụ ada. Mara. Exam dịka otu isi kọwalụ isi ime ọfụma na ị nwere 8 credit. So maka nke ahụ aga m azụrụ gị n'ebe ọ bụla ị chọrọ ego. Kechukwu nwanne m na otere ọgbarụ mgbe nwoke ji etawa afọ kama a sịrị na ọ gbakọtara na chi ekweghị mana ọ ga na-enwe aṅụrị tata maka na ihe adịgo mma. Nwanne m nwoke
dịka mbọ niile gbara n'ezinụlọ a wee fụ na ụmụnna dị abata ha wee fụkọọ nkuko niile agwa ọnọdụ ihe arụgo nke rụọ nke ihe adị mma o kwesịrị ekwesị na mụ onwe m nwere nke m iwere nke gị maka ọ dị obere nna m ka ịbụ anyị agaghị eto sọ ịbụ anụnwa ụlọ ọnụnwa ị ga-eje bukọta nne ada unu bukọta ngwongwo unu kwefuru ụlọ unu nwezi nke nke ọ bụ dịka ka aṅụrị wee zuo oke ụlọ afụgo pajero mbụrụ bata mana nke ọzọ dị ka ibe ya a sịkwa nke m were ohere a wee kọwatala ụlọ na egoro 3 dekin n'Ọnịcha onye ha m egoro nke a dịka m gwara ụlọ ka aṅụrị ya wee zuo oke nwetara m bulatara oge gara aga ovo particulars ya dị n'ime ịmapụzi gbago gasara kii gị nwa nwezi moto ihe ọ bụla bigo kọrọ gị ụkọ mee ka m mara Tico cambia tu grado na tá muito melhor. Olha, vai Apolo oh na cara nem nada. Se não me dá muito uma cara. Suazo. We puana de mim. Algum como que já não via, não via esse troca. Eu me lembro muito do papo que acabou foi isso. Muito papo que era bateria, sítio de nha, bonete de nha, engenharia de nha. Não, que ninguém vai na muito bem. Muito que tu não reject. O de muito muito bem lá máquina. Vamos lá na lá, vai. E tu não tá na cara mais bem já para uma cidade. Uma senhora muito muito. Já tá na fora. Don't worry. Abo da ele tia akwụkwọ. Unu mechie. Ka mbọ ebe a holiday free. Ka ama ka ahụ ya. Ini bukan motor motor baterai ada ni, tayar ada ni. Bodi ni from where they take care. Coba usah dah ini tak tahu. Ibu ini nama ni ni.
what's in it? We're going to be so you have a baby nation of Quabo. Oh, I'm going to get them of the man. Come on, get my Bible. No, come we name it. Mamma, come on. Many of them are doing him. No one wants him, man. Or come on, this what I get for me. It's the Meganina for 2 million. The one I love one. It was a while. Or simply more. Maybe I want to do it. What is your name? One name, one man. Oh, you Padero. The word Chamato. I am a teacher for to see. Whether I catch him, Dara, I have money. Because on the home with just class, entity. Chineke na mama ekele mama. Na kiro ki busa farina kan ere to da nai. Hey. Sai bai fara. Da aka kasira ba te. Wo da te boke chikufa. Na mo ka na otu na. Wo ya ye ba won bo ogulu nwe àwọn ìlú yìí ìfọ̀nà ìwé láwọn lẹ́. Àwọn ẹbí náà gbọ́dọ̀ ọ̀nù máa ń wọ ògùntẹ̀ n'obodo Igbo kó bò bí sí Okechukwu wọn ní nkịtị àyà lọ. Ebe olùbòrì ụlọ wee bụ ekwu moto maka kachasị nke kịta na ọ si ada agụ nwa ya gụrụ akwụkwọ jebe. Ọ si agụrụkwa ụlọ ụmụ nke ya na-akpọrọ nke a nke mahadum ma yunivasiti. Ọ si agụrụ jebe nne onye ihe ọma fụrụ. Ni aso mo ke nka lu pe ma ka jalo ni pa mo wo bono ke chuku ba yi moto ni bi lo ke chuku moto anya ke na agwala egwu ni na afọ nke na bi na ahụcha ni chukwu ni ju bi pa mo bono ke chuku moto o ke chuku ka wo bi tuta ron ju jo ka ku bono bo ke chuku mo ego bi pa mo nwo o ke chuku ego li moto ina hangre ke chuku moto actually no okay to put mon up ofugi ogwa ga tete ogwa bi so so ma agwa ga no to put the do so we ni mo fi yakin ha am lo to mo to ti ko na je o ko ni odo o we se go to ko ba ko yele se mo na ya wo yele se mo no wo ka cho o bi a cho o ta ro mo mo di me ko mo o bi a cho okay we be se ga okay o bi a o we se ga anyu se bo I don't jealousy. Did you open up? A good mother, you laugh for the neck. Are you far from me? Oh, Yanabadi. What do you mean about getting from it?
ihe iji eke ike ọkwa mana ama m some of it. Mana ọta na ị ya akọ m ibi ka ọ na-ajụ ọ ya ekwe m ji eji. Odogwu dike mmụọ na-eti onwe ihe a na-akpọ na-egwu atakata akwụsị ya. Aja ahụ na-akpọ nsị nke onye a na-akpọ na-egwu arụsị na-egbu onye na-enye nwunye nri ibe o chiri onye nwe ọjị lee mmadụ bụrụ ụlọ ga-abalị gị Odogwu Eke Orie Afọ Nkwọ Eke Ifeji maka ya bịa ọka o mere. N'elu nwanne m nwoke nke obere nwanne m nwoke nke ahụ kpatara m ego nwatakịrị gbachara bọyị ọ gịghị enyeghị ya $1 asịsị ọmụnwanye ihe ego o wee bido bugharịba ngwa ahịa na baro eme onye ka nwatakịrị rụchara ụlọ wee rụọ main building wee rụọ nke attachment esi nye achịrị attachment wee setara m mụ na ndị be m kparazi eji ekwa anyị n'ụlọ attachment waru n'elu waru asọ onye ka ọ ya abụ ọbụrụ ọ bụghị nke ahụ iwe na ọ bụ Volleyball ndị Kotonu gbagidere gbari chachachacha akpawa akwụkwọ kpara mmiri ṅụọ mmiri ndị nkwukwu niile dị na ya o mechara wesị m akwara aka achịrị mbara nya ada achịrị mmata mụpụrụ moto bụ seta ha ndị esi ụda na-emechara m ka mụ jezi aṅụrịba Odogwu kedu ife ịchọ ka m mee ya nwata arụ ọkụ ọ na-egbu m anwụrụ nwa a na-achị m anwụrụ n'anya ebe ọ bụla ọ lụọ na nwaanyị ọmụta na nwa ọ pụọ m n'anya ọ bụrụ na ọ ga-ekwe nwunye ji ememe ekuchie nwunye isi m bụ nwanne gị Odogwu ọ bụ ikwu nwatakịrị a ka ị na-enene n'ihe a niile isi bụ nwanne gị gbuo na-egbu esi gbuo ya ọ bụ na ụmụ m ewe m ụmụ mmere nwanne Gbabelu ugobelu nke si ibe n'ebelu. isi bụ nwanne gị ị na-egbu esi gbuo ya ịmara ihe ya emesi ịdị bụ mgbe eme ihe eme Ana m anụ ọ na-emaghị ihe ya eme ọ bụ na ọ nagoro gwa m na ma nwanne ya ahụgoro ọ bụ na ọnwụọ site ya ambụlansị nataba ozugbo na-anabata ha na kpọrọ ha ebe ha ga-egbu a ọ ka o mere. na-ata na-abụ nwatakịrị ọ na-ata na-abụ kpọsọ n'anya ọzọ bụ ihe a na-ekwu Ijikwa ọfọ jide ogu a sị m njikwa ọfọ site na nji ogu ejichara ihe niile eji ọfọ ga-anakwa mụnwa anasịgoro ọkwa na ọfọ ka ị na-eji awa anya nwanne m. mụnwa agwagori trenchi ka m guziri ọkpụkpụ ka anaga nna agwa ọ trenchi ka m guziri asịghị egbu ya Ilevi ga-eme ma ọ sịghị egbu ya asị m ilevi ga-eme mgbado nnụ ihe na-ebeghị n'anya sị rie mmiri adịbụ mmiri adịbụ iji afọ gị ana m erijikwu afọ mbọ ṅụọ mmanya mba aṅụrụ mmanya nke ṅụkwuru wee debe ebe a kịta afọ mana anyụkwa na nsị ka ị megicha nke anyụkwara nsị ya Odogwu ịta anya anyụkwa na mamịrị mba enwere m ike ịdị nsị mana nke mamịrị mba ba abịa ụwa ajụrụ m mechikere ọnụ gị aga m akụkwa n'ụlọ ọgwụ mma akụkwa gị ibi ọnụ na-ekwu emekwa ebe ịnọ kama kpọọ m aja kama ihe ibi ọnụ Odogwu wepụrụ m nke mamịrị a biko biko ayọ ka nna akwụsịkwana nge lekwa anyị wepụkwa nwayọ wepụrụ nke mamịrị wepụkwa nwayọ wepụrụ nke mamịrị anyị banye mamịrị ọ bụ na ya na-eme na-egbukwa na mmadụ Odogwu wepụkwa nwayọ nwoke m ejikwa nwa ya aga m enye gị atịkpa nyere m n'otu ịnụ anụ ama m na nwanne gị anụ ọzọ ama m na ọ chọrọ ego ọ pụwago mana ilu were atịkpa m na-enye gị ọ ga-aka mma ka amana ya wiki ọzọ ya bụrụ na ebunatara ya ambụlansị akwụọ na laịn ekpuchie nwunye ya enwere ike ọzọ ya ma ụmụ ekpuchie nwunye ya kpakọrọ ngwụgwọ na ngwongwo ego niile akwanyere ewu ahụ katakata nwa pelipeli achọba ya ife dị n'afọ ọkwa ka amaghị nwata ka akpa dibịa ma ndị igwe amanụ maka oge ọgwụ ọ karịghị otu ahụ nwanne gị agaghị katakata nwa pelipeli aga m achọ ya ife dị ya n'afọ ọkwa Odogwu ka ebe
Ibulia, Omega Nabagu, Mugayo, then and the Monefana Bankata. It was going to do a plan of Atakatabo, I'm still winning. Hey! Well, no matter what you are doing, I'm not going to go. Hey! Hey! Look at you. Look at him. You can Jonya. The walk of the room. I'm talking to you. Look at them to the money you do now. Oh, Jimmy, what's a few more? What do you know? It was a more canjo. What's a feeling that was up to England to me? Then I'm like an apple. My brother. This is what I need to go out for. This is what I need to go out for. Second hand job for you. When I get value, like a mother going to make me for him. I'm no better in your lap. I know what I'm saying. Hey, can't see how the I know what I'm saying. I don't come out. I can't move you, ciao. Oh,